ọnụọgụ mmadụ biri n'elu ụwa bụ nke anaghị agụ ọnụ maka na ndụ onye ahụ bụ nke jupụtara ma bụrụkwazị otu akụkọ bụ nke a na-akọ n'isi late Chief Lawrence Umezurike Aniekwu, onye nke enikwaziri na obodo ya ma bụrụkwazị onye nke agaghị echezonta echezọ na-etunye na ọtụtụ ndị mmadụ si emekọrịta ahụ ma mee ihe n'oge ọ dị ndụ. Ya bụ nwa amadi bụ late Chief Aniekwu bụzi onye nke nwụrụ ka ọ gbara afọ 70 ma bụrụ onye nke a na-akpọkarị achacha n'ihi ya bụ nnukwute ọbịa bụ nke ọ na-ene ndị mmadụ ma bụkwa onye nke ji mmụọ obi afọma wee na-elekọta ndị mmadụ anya. Njideka Okoye bụ onye nke gara mmemme enimozu ya ma chịkọta ozi ya. N'okwuchukwu ya n'ụka akwamozu edoro n'aha ya bụ onye nara mmụọ na St. Mary's Anglican Church Parish Agụlụ, okpuru ọchịchị Anaọcha, ka onye Archdeacon Agụlụ Archdeaconry Venerable Chamberlain Ọfọnakara kenere Chineke na ụdị ndụ ya bụ Chief Aniekwu nara mmụọ biri, onye ọ kọwara na ọ bụ mmadụ na-achọ mmekọrịta ya na ndị ọzọ, bụ onye wepụtara onwe ya Chineke wee were ya kwara ngwa ọrụ. N'okwu ya ka diọkpala ya bụ onye nara mmụọ Maazị Ikenna Aniekwu nakwa ada ya nwanyị Amaka Aniekwu kọwara na nna ha hụrụ egwu na ihe Chineke n'anya, bụrụkwa onye udo ma kwee nkwa na ha ga-eme ka ezi mkpụrụ ọ tọrọ bụrụ nke ga-adịgide. Ha kenere ndị niile bịara soro ha kwanyere nna ha ugwu ikpeazụ. onye ọbụla n'ebe a former chairman maka nna m, mana everybody is testifying about my father. So ọ ka Chineke si wee chọọ ya, maka ọ bụrụ na ọ bụrụ Chukwu onyebeghị agaba. Mgbe ọbụla nna m na-achọ udo, ọ na-achọ udo, na-ekpe udo, ọ bụ onye obi ọṅụrị, ọ bụ onye ọ nara achọ ihe ọbụla na-eme, ọ nara achọ ebe katakata na-adị. Ị na-anya ife na-eme ebe a kịta mmadụ jupụtare, a na-enwe aṅụrị ife niile, ihe a na-enwe aṅụrị ọ bụọ na ha ka ọ nwụrụ bụ ewu kama na ọ hapụ legacy nke anyị ama nwee ike ilozo elozo. My message to people is that there will people that come here, they will go back safely. Ụkwụ ha ji bịa ka ha ga-eji wee nakwa ekpere nna ekpe n'isi fa. Nna m bụ onye na-achọ udo, bụ onye na-arụ ọrụ Chukwu ọfụma. Ị na-anya afọ ka ndị mmadụ si wee ju ifu na ọ bụ mmadụ ọrụ onye na-achọ udo, na-akwado iwe ụka ma iwe obodo. Ife nna agwa ụmụnne m na anyị ga-enyomi agwa papa anyị, maka na anyị ga-eso ntọala ụkwụ papa anyị debere anyị. Otu onye ya na ya bụ nwa amadi zụkọrọ ahịa, Maazị Onye Nsọ Okafọ, kọwara na Chief Achịcha nara mmụọ bụ nnọọ mmadụ ọra, bụrụ onye dị njikere inyere ndị mmadụ aka mgbe ọbụla ma bụkwazielu nna nye ya, bụ onye ọ kọwara na ọ na-enye ya ndụmọdụ bụ nke nyere ya aka. Ọ yọrọ ụmụ ya ka ha bie ndụ n'ụzọ udo dịka nna ha biri. Ya bụ mmemme akwamozu bụ nke ndị ụkọchukwu n'ogogo dị iche iche bịara, tinyekwara ndị ya na ya na-azụkọ ahịa, ndị eze ọdịnala, ndị ichie, ndị enyi nakwa ndị na-echere ezinụlọ ahụ ezi echiche. Site na Agụlụ, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.